nekwanụ ndị ogbu aṅụ ọbara, nekwanụ klọb ndị na-ekpochi mmadụ na ndụ, nekwanụ Ichie 1 million, nekwanụ ndị White Club Kingdom for Progress, unu ma na-afa klọb fa, nekwanụ Ichie ọzọ Ezeana, nekwanụ Ichie Idepro Ideshow n'Enugu steeti, nekwanụ ndị a na-ekwu maka fa, nekwanụ ndị a ji mmadụ ekpochi foundation, nekwanụ ndị a na-enyi mmadụ na ndụ, nekwanụ ndị na-akwagbu mmadụ n'onunu na ndụ. Ọkwụfa bụ efe unu na-afụ ebe fa jere okeshọn wee na-efe ego na uke ego, na-eri ego na uke ego, wee yiri akwa mmemme na-akọwa na akwa unu fụrụ fa yi ebe a bụ akwa ndị klọb fa, n'ezie na onye isi fa bụzi Idepro Ideshow Ichie 1 million. Negodu na ifefa ji wee dizaịn akwa fa ka fa ji skele wee dizaịn akwafa iji wee gosi na ndị a na-ata anụ mmadụ, iji wee gosi na ndị a na-eri anụ mmadụ na ndụ, iji wee gosi na ndị anụnwa na-aṅụ ọbara mmadụ. wee sị ka m wetakwara unu n'ọkwọ nke na-afịa n'ihu akwụkwọ. Na-ekwenụ klọb nwa na-eji 500,000 wee na-abakasị n'1 million, ikpute egwu weta ọkụkọ, ịbatazie na ya bụ klọb ewere ọbara mmadụ tinyere ụnụ ọkụ ịṅụọ wee gbaa agụ ndụ. Na ọ bụrụ na ịchịpụ na klọb anụnwa na-aya eji ọbara nkịta wee meghu nke nwa ama nnụnụ na vidio ntiri bifo ntinye nke anụnwa ebe otu onye otufa na-asa asịsa ka fa si eme na ya bụ klọb ka esi egbu mmadụ, nke bụ na okwuru wee sio na ya bụ nwaanyị dị ime unu fụrụ akwanyere n'ime ya bụ onunu, onye nke agha anyabara aka n'aka nyabi ya n'ọkpa, nyabi ya kpubie ya okpu n'isi, na ọ na-akọwa na onye nke biri small stout n'aka, na ọ na-akọwa na ekecha onye ahụ ụdị ekike ahụ wee nyie onye ahụ si onye ahụ abụrụzie nnukwu alụsị na-apụ apụ na-abata abata, alụsị na-eje na ife na-eje na mmụọ, na onye nwakafa ji eke onye ahụ ekike. Echekwanụ ndị mgbe gboo kpụrụ alụsị, amakwa na ndị jenereshọn nkịta anụnwa na-akpụzikwa na alụsị. Unu makwana mgbe gboo ka anyị nụrụ ụdị akụkọ na-enyiri mmadụ na ndụ ọbụla alụsị nwaanyị, nyie nwoke na ndụ ọbụla alụsị nwoke. Bịakwanụ na nwoke olu na-afụ ebe a na ndụ ụfọdụ ndị agha enyiri na ndụ n'ime ebe ahụ na onye otu fasịkwa na-alụsị ka eji ya agodo, na-alụsị fa ji eje wee na-abata abata mana aka Chineke ebie na fanana. Nke a gafa ji wee kweta na-enwere ike ka ike ndị amụma Aban na ndị Elija. Ọkwa ya bụkwa na ife na-afịa ebe a nekwa na ụdịka akwa fayi mmemme ndị na-aṅụ ọbara na ndụ, ndị na-egbu mmadụ. wee sịkwa ka wetara unu ọ bụrụ na afụbekwa ndị klọb nwa na-ekwu maka fa na-ekwofe ebe anụnwa ka ị nenekwa ya ọfụma, ma na onwe nwanne nwoke n'ebe anụnwa, ma na onwelu onye ụmụnna ma ọ bụ iwu nwoke ịma, ọ bụkwara onwego ndị na-efusisi n'ọgba unu ka ị marakwa na onye atọkọjeva na ife fa na-egbu ọkwọ mkpa ya. Ndị ọnụ na-afụ ebe a fa na-egbu na ndụ, fa na-egbu n'ọnwụ, ọkwa onye fafụrụ wee hapụ fafugodu nwaanyị dị ime fa na-egbu, fafụ nwa eku n'aka a na-egbu, fafụ ụmụazị nnefa ziri ka fa jee akwụkwọ fa achịkọrọ je nwoke n'ime onunu, onwekwo nke fafụrụ wee hapụ mbụ ndị onu na-afụ ebe a okwo ndị ogbu aṅụ ọbara. Nke bụ na ya bụ vidio ntinyere bifo ntinye nke anụnwa, onye nke ahụ na-asa asịsa amana osi na ọ na-akwacha ume ka ọ sị na ogene ka ọ na-arụ, wee jụọ ya kedu ka o si wee weta ego wee bana ya bụ klọb. O wee na-akọwa na ọ bụrụ na ị nweghị ego wee bịa na ife ya da emezi bụ ịda atọta mmadụ a na-egbu a na-enyi na ndụ a na-aṅụ ọbara wee na-ehukwa alụsị wee na-agodola alụsị na ndị anụnwa na-ata arụ. Wee na-akọwa na Ichie 1 million unu na-afụ ebe a na-enyegokwa ya awọdụ gasị awọdụ ndị ogbu aṅụ ọbara. Wee na-akọwakwa ọzọ na Ichie 1 million unu na-afụ ebe a na onye nwaba aka ji ọfọ, aka ji alụsị obodo fa, na-enwere alụsị obodo fa, na onye nwaba ife na-efe ya. Ndị olu obodo wee were alụsị wee nye wee je na na-echekwabara fa alụsị obodo, afọ amahụ na o jidere alụsị obodo fa wee nọdo ya ike wee na-egbu ndị mmadụ ka ogbukpọ, wee jide vileji fa na kọmuniti fa wee na-atụ akwụ. Ọ bụkwa na ị na-enebeghị nya bụ ife onyonyo ị na-eme isikwa ife na alụ mekwarụ n'obodo anụnwa unu na-afụ ebe a sị nọọ ụmụ ụba ndị agụ Ezeana nke dị n'Enugu steeti. N'ọkwa ebe ahụ ka ejizi mmadụ agodola alụsị ka fabụla alụsị na-efepụ efepụ na-efebata wee na-ajụzi ebee ka alụsị fa nọzi mgbe aka na-abụghọrufe otu aka, nke bụ na onye nwa na-efekwu alụsị so wee ri mba ọsọ. Unu mana Ichie 1 million na-ejidebeghị ya na ọ na-jefa ajụ nwa, ọ na-jefa Ben Johnson na rie amakwa ebe o tiri isi na ọdawiri na mmiri River Niger ka ọ baga ụgbọ na-eje Kodovua ka Okotonu ka Abịrịjan ya amazikwa. Mana ndị ezinụlọ ya na-egbu ewu, na-ata anụ ọkụkọ, na-ata anụ ewu wee na-eme pepe sup. Faya agbọ nke fa tatara na kọstọdị ndị uwe ojii na nke ikpeazụ anụnwa. Wee na-akọwakwa na Ichie 1 million unu fụrụ ebe a na oso n'ọrụ ndị VG. Nke a bụkwa na agbụsị na-agba otere nọ ya n'akwa ka unu wee na-afụ enwere ike eji ọrụ
a na-asị ka esi ibe ọtịbaba si ibe onye agha ma na saịdị nke a bụ ebe ndị otu va nọ maọbụ ejide ndị o zipụrụ ka vaja tọta mmadụ ọmasị ivu na ọ na-achụfa maọbụ ọgwafe ebe ndị otu va na ọrụ fasi saịdị na iwe gbafere ọkwa ka unu wee na-afụ maka ndị VG na-akọwa na fa achụgo ndị ọsọ ugboro one na one fa ejide fa amadịrị na onye bụ onye isi fa na-esokwa fa arụ ọrụ ya bụ VG o nwekwife mmadụ anyị afụna mfụkwa nke atị ka m wetala unu n'ọkwa ọpdeti dị n'ihu akwụkwọ.